Josef bụrụ nwoke onye biri ndụ ya niile n'ịtụkwasị obi na nrọpụta nke Chineke. Na-agba nke mbụ nke usoro ọmụmụ ihe a, ọkammụta David Jeremiah ga-akpọrọ anyị gagharịa na ọkara nke mbụ nke ndụ Josef. Ị ga-ahụta ka Josef siri mụta ịtụkwasị obi n'ihe nke ọ na-apụghị ịhụ anya. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị na-amalite usoro ọmụmụ ihe ọhụụ nke a kpọrọ Chineke mere ya n'ezi ebumnobi. N'ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ndụ Josef. Ugbu a, ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa anyị ga-amalite usoro ọmụmụ ihe ọhụrụ nke anyị were site na ndụ Josef. Josef bụrụ nwoke onye biri ndụ ya niile n'ịtụkwasị obi na nrọpụta nke Chineke. N'usoro ọmụmụ ihe a, anyị ga-ahụta ka Josef siri mụta ịtụkwasị obi n'ihe nke ọ na-apụghị ịhụ anya, ọbụnadị dịka anyị onwe anyị na-aghaghịkwa ime taa. N'ihi gịnị? Ọ bụ n'ihi na ọ maara na Chineke nọrọ n'ọlụ n'ezi ebumnobi nakwa nlụpụta n'ime ihe niile. Ọ bụrụ na ị bụ onye nyadoro n'otu ebe na ndụ gị nke na-apụghị ịghọta, nwee agbamume ma mụtakwa ihe site n'aka Josef, dịka ọ na-egosipụta anyị ụzọ esi atụkwasị Chineke obi ọbụnadị n'oge ndị kachasị adị ike. Taa, n'usoro ọmụmụ ihe nke anyị kpọrọ Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị ga-ewere isiokwu nke mbụ na mbụ bụ nke anyị kpọrọ ndụ Josef. Ọ bụkwa site n'akwụkwọ Jenesis isi 37 ka anyị ga-ewere ihe ọmụmụ anyị a. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka ị meghee ya n'akwụkwọ Jenesis isi 37. Anyị ga-agụ malite n'ahịrị nke mbụ ruo na nke 5. Ọ na-asụ otu a: Jekọb biri n'ala ọnọdụ ọbịa niile nke nna ya n'ala Kenan. Ndị a bụ usoso ọmụmụ Jekọb. Mgbe Josef gbara arọ 17, ọ na-azụ igwe ewu na atụrụ ya na ụmụnne ya. Ya onwe ya bụ naanị nwata. Ya na ụmụ Biha na ụmụ Zipa bụ ndị inyom nna ya yikọrọ zụọ ewu na atụrụ. Josef wee wetara nna ha akụkọ ihe ọjọọ ha, ma Izrel hụrụ Josef n'anya karịa ụmụ ya niile, n'ihi na nwa agadi ya ka ọ bụ. O wee mere ya uwe mwụda nwere aka. Ụmụnne ya wee hụ na ọ bụ ya onwe ya ka nna ha hụrụ n'anya karịa ụmụnne ya niile. Ha wee kpọọ ya asị. Ha apụghịkwa ịgwa ya okwu n'udo. Josef wee rọọ nrọ gosi ya ụmụnne ya. Ha wee kpọọ ya asị ọzọ karịa. Ụmụnne m na ụmụnna m, n'ọgbọ gara aga, echere m na onweghị mmadụ ọbụla nke chere mba Amerịka malitekwa mkpụrụ obi ndị ntorobịa n'oro dịka John F. Kennedy. Anyị nwere ike ịkọ maka ọtụtụ ihe mere o ji bụrụ onye a chọsiri ike. Ndị a gụnyere na o nwere ọdịdị na-adọta ndị mmadụ nso n'ihi na ọ bụrụ nwoke mara mma nke ukwuu. Eleghị anya mmeri o nwere n'oge ọ lụrụ agha mgbe o fere ala nna ya. Eleghị anya ọ bụ n'ihi na ọ bụrụ nwa okorobịa, otu n'ime ndị kacha bụrụ okorobịa ndị chiworo mba Amerịka. Eleghị anya ọ bụrụ ntọala mmalite ya n'ihi na o sitere n'ezinụlọ nke bara ọgaranya. Mana agụghị nke a, o nwere mkpebi iwere akụnụba niile o nwere dịka obodo maka ọgbụgbọ nke ihe ọ kpọrọ ọrịa nke dịrị n'obodo ya. Ihe ọ bụla ị pụrụ ịkọwa nke kpatara John F. Kennedy jiri bụrụ onye nritere obi ndị mmadụ n'oro apụghị isi agụgọ na John Kennedy bụrụ otu n'ime ndị ọchịchị mba Amerịka kacha hụ n'anya, karịsịa mgbe ọ dịrị ndụ. Ma enweghị onye ọbụla edepụtara n'okwu Chineke nke a kacha nwee mmasị na ya dịka nwoke a nke a kpọrọ Josef, onye edepụtara anyị ndụ ya n'akwụkwọ agba ochie. Nke a bụ akụkọ mara mma nke ukwuu banyere nwa okorobịa bụ onye sitere n'ịgba ohu bụrụ onye ọchịchị na mba kachasị ukwuu nke ọgbọ ya. N'ihi ụdị mmasị nke akụkọ Josef dịrị, n'ihi ịdị mma nke akụkọ banyere ndụ ya, n'ihi ụdị mmetụ na-arụ nke na-eso akụkọ banyere ya, nakwa n'ihi inwe mmasị ndị mmadụ na-enwe n'ebe ndụ nwa okorobịa dị, ekwenyere m na akụkọ ndụ Josef bụ akụkọ mkpirisi kacha dị ukwuu n'akụkọ niile n'elu ụwa. Ihe niile mejupụtara akụkọ mkpirisi nke dị ukwuu zuru oke n'akụkọ a.
nke a bụ akụkọ ya. Anyị nwere onye ntorobịa nakwa onye dị mma. Anyị nwere ọchịchọ nakwa ọnwụnwa, ya na anya ukwu na ịkpọ asị nakwa ịta ahụhụ na iri uju, mgbaghara mmehie nakwa amara. Ihe ndị a niile pụtara ihe na ndụ nke otu mmadụ. Mpụta ihe nke okwukwe bụ nke anyị pụrụ ile anya site n'olulu ruo n'ala eze, nakwa site na mkpọrọ ruo n'oche eze nke mba Ijipt. Ugbu a, mgbe ị meghere akwụkwọ nsọ gị n'akwụkwọ Jenesis, ọ bụrụ na ịmụ akwụkwọ ahụ, ị ga-enwe ezi mmasị ịchọpụta na ahaziri akwụkwọ a gburugburu ụfọdụ mmadụ ndị dị ukwuu. Ewepụ nwoke ahụ nke bụ Adam na mmalite nke akwụkwọ ahụ, enwere mmadụ 7 ndị ọzọ ndị dị iri ukwuu, ndị jupụtara n'ime akwụkwọ Jenesis na nkọwa nke ụkpụrụ nke okwukwe. Enwere na mbụ Ebel, onye a gwara anyị na o wetara ihe ịchụ àjà nke ka mma nye Chineke. Site n'ime nke a, o gosipụtara ịdị mfe nke okwukwe n'ebe ọ pụtara ihe. Onye sochiri ya n'usoro ndepụta bụrụ nwoke nke a kpọrọ Enọk. Anyị amaghị ọtụtụ ihe banyere ya karịa na akwụkwọ nsọ sịrị na ya na Chineke jere ije, ọ nọghịkwa n'ihi na Chineke kpọrọ ya. Ewezugara ya laa n'eluigwe n'ihi ezi omume ya. Ịnọgidesi ike ya na njem ya na Chineke o gosipụtakwara nye anyị nkwụsi ike nke okwukwe. Onye sochiri Enọk bụrụ Noa, onye wuru ụgbọ na nrube isi nye Onyenwe anyị, kwusakwa nzọpụta site n'ụgbọ ahụ nye mmadụ niile ndị gere ntị. Nkwusa ahụ lọpụtakwara nzọpụta nye ezinụlọ ya site na mbibi. Ọ nọchitere anya ihe okwukwe na-alụpụta, n'ihi na ọ bụrụ na okwukwe adịghị, apụghị ime ihe ọbụla nke ga-atọ Chineke ụtọ. Mgbe Noa gasịrị, anyị hụrụ Ebraham, nwoke onye tụkwasịrị Chineke obi n'iru nsogbu ndị dị ukwuu, nwoke onye nọrọ na njikere ifeli elu na nkwa Chineke nyere ya na iji nwa ya nwoke chụọ àjà. O gosipụtakwara anyị àjà nke okwukwe. Nwa Abraham, Isaac, bụ onye ọzọ mmadụ, onye rudara nna ya nke ụwa isi, werekwa onwe ya nye nna ya nke eluigwe na-enweghị nnupụ isi ọbụla. Ọ na-egosi anyị nrube isi nke okwukwe. Jekọb sochiri Isaac. Ọ dịkwa ike ikwu ọtụtụ ihe banyere Jekọb, n'ihi na ọ kacha bụrụ onye na-enweghị nkwụsị ike n'akwụkwọ nsọ niile. Site n'inwe mmeri ruo n'ịbụ onye meriri emeri, site na mmeri n'agha ruo n'ihe ike. Ihe niile anyị pụrụ ikwu banyere okwukwe Jekọb bụ na o gosipụtara nzọmụkwụ dị iche iche maka ịrịgoro n'okwukwe ma ọ bụ ụlọ akwụkwọ nke okwukwe. Ihe niile nke Chineke ga-emere mmadụ onye na-adịghị amụta ihe nkụzi ya. Jekọb bụrụ ụdị mmadụ ahụ, ma nke ahụ na-akpọrọ anyị rue na nwa Jekọb, onye aha ya bụ Josef, nke bụ onye ukwu nke ihe ọmụmụ anyị. Josef sitekwara na ndụ ya na-egosi anyị ọganiru nke okwukwe. Ọ bụrụ onye nwere mmeri n'ebe niile nke anyị hụtara. Ọ bụkwa n'ihi nke a mere anyị ji nwee mmasị ịmụ ihe banyere ndụ ya. Ugbu a, n'ime mmadụ 7 ndị a ndị mkpọtụrụ aha, akụkọ Josef kachasị were ohere n'ime akwụkwọ Jenesis. Nke ahụ bụ eziokwu karịa mmadụ ọzọ ọbụla. Ọ bụrụ na itinye aka gị na Jenesis isi 37 jeruo n'isi nke 50, nke bụ ọgwụgwụ akwụkwọ Jenesis, ha niile bụ ọmụmụ ihe maka ndụ Josef. Site n'isi nke 37 ruo n'isi nke 50, enwere naanị isi 2 ndị na-adịghị ekwu banyere ndụ Josef n'onwe ya. Nke ahụ bụ isi 38 nke na-ekwu banyere mmehie Juda, nakwa isi 49 nke edere maka ngọzi Jekọb nye ụmụ ya. Mana ọ bụrụ na ewepụ isi 2 ndị ahụ, akụkọ ndị ọzọ niile ndị ahụ tara malite n'isi nke 37 ruo n'isi nke 50 na-ekwu maka ndụ Josef. Nke a bụ otu n'ime ihe ndị mere o jiri dị ụtọ ịmụ banyere ndụ ya. Ị ga-aga n'akwụkwọ nsọ niile ka ịhụta ya. Ịmalite n'isi 37, ị ga-amụ ihe banyere Josef n'usoro ruekwa n'ọgwụgwụ nke akwụkwọ ahụ. Ugbu a, ihe mere anyị ji amụ banyere ndụ Josef bụ n'ihi na ọ bụ n'otu n'ime ndị kacha dị mkpa n'akwụkwọ nsọ. Ọ bụghị naanị na ihe ya na-amasị anyị, ọ bụghịkwa naanị n'ihi agwa ya nke mara mma nke ukwuu, kama dịka anyị na-amụ ya, anyị na-ahụ ka o si dị mkpa. Echere m n'otu ụzọ dị mma anyị pụrụ ịkọwa ya nye ọtụtụ n'ime anyị taa, tinyekwa ya n'ọnọdụ nke anyị ga-enwe mmasị ịmụ ihe banyere ndụ ya, bụ ilezi ndụ ya anya wee chọpụta ihe ndị ọzọ mere Josef jiri dị mkpa n'ime akwụkwọ nsọ. Dịka anyị na-aghọta ihe ndị ahụ, a ga-akpali anyị ịmụ ihe banyere ya karịa. Na mbụ, anyị kwesịrị ịmụ banyere ndụ Josef n'ihi na ndụ ya dịrị mkpa nke ukwuu. Ndụ Josef
dere mkpa nke ukwuu. Ndụ ya pụtara ihe n'akụkọ agba ochie. Ndụ Josef bụ ihe njikọ nke dị n'etiti Jenesis nakwa akwụkwọ ọpụpụ. Agba nke mbụ na ọpụpụ inweghị nghọta amamihe ma ọ bụrụ na ị maghị banyere Josef. N'ime atụ, kedu ka ụmụ Izrel jiri site n'ịbụ ndị na-azụ atụrụ na Kenan bụrụ obodo ruru nde mmadụ mgbe ha sitere n'Ijipt pụta n'akwụkwọ ọpụpụ? Akụkọ a dị n'ihe banyere otu mmadụ, nwoke a nke bụ Josef. Dịka ị maara, eleghị anya, erere Josef gaa n'Ijipt. Ezinụlọ ya nọrọ na Kenan mgbe Josef rigoro n'oche eze. Ụnwụ bịara nke mere ka ndị mmadụ na mba niile gbara gburugburu bịa n'Ijipt, n'ihi na nke ahụ bụ naanị ebe a pụrụ ịhụta ihe oriri. Na-amaghị ama, ebe a ka nwa Jekọb nọrọ, nke bụkwa nwanne nke ndị rere ya n'ịgba ohu. Josef rọpụtara ezinụlọ ya ụzọ ha ga-eji dị ndụ n'oge ọnwa ahụ niile. N'ikpeazụ, mgbe ha chọpụtara na Josef bụ otu n'ime ndị otu ezinụlọ ha, Josef kpọrọ ezinụlọ ahụ niile gaa n'Ijipt, mee ka ha biri n'otu ebe nke a kpọrọ Goshen, ebe ha nọrọ malitekwa ịmụba dịka mba. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka ị tụgharịa ya n'akwụkwọ Jenesis isi 46 n'ahịrị nke 27. Ọ na-asị otu a: ụmụ ndị ikom Josef ndị a mụrụ nye ya n'Ijipt dịkwa mkpụrụ obi abụọ. Mkpụrụ obi niile nke ụlọ Jekọb ndị na-abata n'Ijipt dị 310. Mmadụ ole nọrọ n'ebe ahụ? Nke ahụ bụ mmadụ 70. Mgbe Jekọb kpọrọ ezinụlọ ya nta gaa ka ọ nọ nwa ya bụ Josef nso, ha wee biri n'Ijipt. Ha dịrị naanị 7. Ị hụrụ ya? Site n'10 mmadụ ahụ, nde 2 sitere n'Ijipt rigopụta. Tụgharịa akwụkwọ nsọ gị n'akwụkwọ Jenesis isi nke 47 n'ahịrị nke 27. Ebe a anyị na-ahụta nke nta maka ụzọ mmadụ ole ahụ siri mụbaa. Ọ sị, Izrel wee biri n'ala Ijipt, n'ala Goshen. Ha wee nwee ihe onwunwe n'ime ya, mụọkwa ọmụmụ, baakwa ụba nke ukwuu. Ya mere, mba ahụ na-amalite ịmụba ugbu a site n'ezinụlọ Jekọb. Ugbu a tụgharịa n'akwụkwọ ọpụpụ isi 1. Kedu ka Jekọb na ezinụlọ ya ndị banyere n'Ijipt ịnọ Josef nso jiri bụrụ ndị na-agba ohu? Ana m ekwu, nke a bụ Josef, nwanne ha nakwa nwa ha. Ọ na-arọpụtakwara ha. Ma ngwa ngwakwa, n'oge na-adịghị anya, anyị na-agụkwa n'akwụkwọ ọpụpụ na ụmụ Izrel bụrụ ohu nye ndị Ijipt. Nke a bụ akụkọ ya. Ọpụpụ isi 1 ahịrị nke 8. Ọ sị, ma eze ọhụụ biliri ịchị Ijipt, onye na-amaghị Josef. Ị hụrụ ya? Ihe amalite wee gbanwee. O wee sị ndị ya, lee, ndị Izrel dị ọtụtụ, nwekwa ume karịa anyị. Ha dị ọtụtụ, nwekwa ume karịa anyị. Ngwa ka anyị gosi onwe anyị na ndị maara ihe n'ebe ha nọ, ka ha wee ghara ebe ọba. O wee rue na mgbe agha ga-ada n'ala anyị, na ha ga-echịkọta onwe ha na arụ ndị na-akpọ anyị asị. Ha wee buo agha megide anyị si n'ala nke arịgopụa. Ụgbọala anya nke ọma, gee ntị. Ọ sị, ha wee doo ndị isi nke ndị na-efe ofufe n'isi ha, iwere ibu ha weda ha ala. Ha wee were Fero obodo 2 ịchịkọba ihe, bụ Paitom na Ramses. Ma dịka ha na-eweda ha ala, otu a ka ha na-aba ụba, otu a ka ha na-agbasakwa ike wee gwụsịa ha n'ihi ụmụ Izrel. Ị hụrụ ya? N'agbanyeghị ihe niile ndị Ijipt mere, ụmụ Izrel ole na ole ahụ, ndị dị 70 n'ọnụọgụgụ, bụ ndị ha na Jekọb soro banye n'Ijipt, gara n'iru ịmụba. Ha gara n'iru ịba ụba. Akwụkwọ nsọ gwakwara anyị n'obodo nta ahụ nke dịrị n'ime obodo ọzọ nọrọ n'Ijipt 430. N'ọgwụgwụ 430 ahụ, ha sọrọ njem site n'Ijipt rigopụta site n'odudu nke Moses. Ha tụkwara site na mmadụ 70 ruo na nde mmadụ 2. Ị gaghị aghọtakwa ihe gabigara site na Kenan ruo n'Ijipt, site n'ọgaranya banye n'ịgba ohu, ma ọ bụrụ na ịmụghị banyere ndụ Josef, n'ihi na ọ bụ ya bụ isi jikọtara nke a niile. Ọ dịrị oke mkpa n'akụkọ a. Ugbu a, ọ bụghị naanị na ndụ Josef dịrị oke mkpa, mana ndụ Josef jupụtara n'ihe ịrịba ama. Agụrụ m n'oge na-adịghị anya gara aga na mgbe onye isi ala chịrị mba Amerịka n'oge gara aga bụ Roosevelt nara aga obodo a na-akpọ Milwaukee. Mgbe ọ nara achị, otu nwoke a kpọrọ Shrink gbara mbọ igbu ya, wee gbaa ya egbe ma merụọkwa ya ahụ. O jere n'ụlọ ọgwụ ahụ
dibịa bekee nyere onye isi ala ahụ igbe ugegbe anya nke dịrị n'ime akpa ya. O wee sị onye isi ala na igbe ugegbe anya ahụ mere ka mgbọ egbe ndị ahụ ghara iji ike ha niile banye n'ime arụ ya ma zọkwa ya ndụ. Roosevelt chere echiche maka nke a nwa ogede nta ma sịkwa, n'ezie nke a bụ ihe ịrịba ama. Anọrọsị m na-akọ na-emekwa mkpesa na ibugharị igbe ugegbe anya ahụ na-agwụ m ike, n'ihi na dịka unu maara anya adịghị m mma, ruekwa na aghaghị m ị na-ebugharị ugegbe anya abụọ. O wee sị, n'ezie igbe ugegbe anya dị arụ nke ukwuu, bụrụkwa oke ibu. Ana m etinyekwa ya n'akpa m na-enwe mgbakasị arụ n'ihi ịdị arị oge niile. Ma dịka nrọpụta nke Chineke, ọ sịrị, ihe ahụ nke m na-enwe obi ọjọọ maka ya, ihe ahụ nke m na-eme mkpesa maka ya, zọpụtara ndụ m n'ikpeazụ. Onye isi ala mba Amerịka ahụ bụ Roosevelt nakwa Joseph bụ ihe nkọwa na Chineke na-achịzi ndụ ndị nke ya site na nrọpụta pụrụ iche. Ọ bụ ezie na oge ụfọdụ anyị adịghị enwe ike ịghọta ebumnobi Chineke, ma anyị pụrụ ịhụta na ndụ Joseph ka nrọpụta jiri tụsie ya. Ọ bụ ezie na Joseph aghọtaghị ihe na-eme na mbụ. Chineke were ihe ndị kacha agba ọchịchịrị na ndụ Joseph mee ka ha bụrụ ihe mgbakwasị ụkwụ maka irute n'ebe Chineke kwadoro ya. Ekwenyekwara m na Joseph bụ ezi ihe nkọwa nke ahịrị akwụkwọ nsọ ahụ nke anyị gụrụ oge niile n'akwụkwọ ndị Rom isi 8 ahịrị nke 28 nke na-asị, ma anyị matara na ihe niile na-alụ ka ọlụ iwetara ndị hụrụ Chineke n'anya ezi ihe, bụ ndị a kpọrọ dịka ihe ọ na-ezube si dị. Ọ bụrụ na ịmụọ banyere ndụ Joseph, ihe ị ga-amụta bụ nke a, na ọbụnadị mgbe Joseph na-aghọtaghị ihe Chineke na-eme, Chineke nọrọ n'ọlụ n'ime ndụ ya ime ka o rute n'ebe ọ chọrọ ka Joseph rute. Ugbu a mgbe e mesịrị, dịka Joseph tolitere na mmekọ ya na Chineke, ọ ghọtara na ya amụtawo nke a. N'ezie ka anyị lee anya na nghọta ya banyere nrọpụta Chineke. Laghachi azụ n'akwụkwọ nsọ gị n'akwụkwọ Jenesis isi 45. Ugbu a aga m enye na nkenke akụkọ ahụ n'ihi ndị na-amaghị banyere ya. Ị maara na ụmụnne Joseph rere ya n'ohu, ma mgbe ọnwụ bịara ha bịakwutere ya maka inweta ihe oriri. Ha amataghị onye Joseph bụrụ. Ọ bụ ezie na ya onwe ya matara ha. Ugbu a ihe niile ha mere, Joseph na ụmụnne ya nọkọtara nke mbụ. Joseph ekpughere ha onwe ya, mee ka ha mara na ya bụ nwanne ha nke ha rere n'ohu. N'ezie, dịka anyị kwesịrị ịghọta, egwu tụrụ ụmụnne ya n'ihi na ha hụrụ onye nke ha mere ihe ọjọọ bụkwa onye dịworo ukwuu. Ugbu a ha chekwara na Joseph ga-egbu ha tutu chi ejie, ma Joseph kpọbatara ha. Gee ntị nke ọma n'ihe o kwuru. Jenesis isi 45 ahịrị nke 5. Ọ sị, ma ugbu a ya ewutala unu, ya bụkwala ihe iwe dị ọkụ n'anya unu, na unu rere m bịa n'ebe a, n'ihi na ọ bụ idebe ndụ ka Chineke ziri m gaa n'iru unu. Ahịrị nke 7. Chineke wee zie m gaa n'iru unu idoro unu n'ụwa ndị fọdụrụ na idebere unu ndụ ka unu bụrụ oke ndị gbapụrụ agbapụ. Ụmụnne ya chere, heo, anyị mere Joseph nke a n'ihi anya ukwu nakwa ekworo anyị nwere n'ebe ọ nọ. Ma Joseph sịrị ha, amaara m na nke ahụ bụ ihe unu na-eche, nke bụ ezie n'anya mmadụ, ma ana m ahụta gafere n'anya mmadụ wee rutekwa n'ihe Chineke na-eme. Aghọtakwara m na site n'iwe na anya ukwu unu na-ekworo unu, Chineke jiri unu kpọta m n'ebe a n'Ijipt ka m wee bụrụ ụzọ o ji azọpụta ndụ unu site n'ọnwụ. Mgbe oge gasịrị, nna Joseph bụ Jekọb nwụrụ. Ugbu a ụmụnne ya chere na Joseph emeghị ha ihe ọbụla mgbe nna ha dị ndụ n'ihi nna ha, ebe ọ hụrụ nna ha n'anya nke ukwuu. Ma mgbe Jekọb nwụrụ, egwu jidere ụmụnne Joseph ọzọ. Ihe a nara eche bụ nke a, ọ bụ naanị n'ihi nna anyị mere Joseph emega anyị ihe ọbụla n'ihi ihe ndị anyị mere ya. Ugbu a nna anyị nwụrụ, anyị nọ n'oke nsogbu. Ha wee bịakwute Joseph n'oke ma jijiji, na-enwekwa nchekwube na ọ bụ nnọọ ihe kachasị njọ ga-eme. Jee n'isi nke 50, Joseph na-agwa ha okwu ọzọ n'ahịrị nke 19. Ọ sị, Joseph wee sị ha, unu atụla egwu, n'ihi na ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ. Unu onwe unu kwa, unu chere ihe ọjọọ megide m, Chineke chere ya ka ọ bụrụ ezi ihe, ime dị ka ọ dị taa, idebe ọtụtụ ndụ. Joseph ghọtara ya nke ọma. Ọ sịrị, unu chere na unu nara ememe ihe ọjọọ, aghọtakwara m nke ahụ,
ma ihe unu chere na ọ bụrụ ihe ọjọọ. Na nrọpụta niile nke Chineke, o jiri ya lụọ ọlụ ime ka ebumnobi ya mesoo. O were ihe ahụ nke unu chọrọ iji megide m ma tụgharịakwa ya, mmekwa ya ka ọ bụrụ otu akụkụ nke ụzọ mmeso ọma ya nye ndụ m. Ọ bụghịkwa naanị nye ndụ m, mana nyekwa ndụ nke ọtụtụ mmadụ. Ị hụrụ, Josef bụrụ mpụta ihe nke nrọpụta. Chineke jiri Josef kọwapụta ọlụ nrọpụta na ndụ ndị mmadụ taa. Ihe nke atọ mere Josef jiri dị mkpa bụ nke a: ndụ ya nwere ọganiru. Josef bụ otu n'ime mmadụ ole na ole n'akwụkwọ nsọ ndị anyị gụrụ banyere ha na ha nwere ọganiru. Kwenyere m n'otu nkeji ka m kọwaa nke a. Ị maara na oge ụfọdụ anyị na-enwe nghọta nke a, na Chineke enweghị mmasị ka anyị nwee ọganiru. Ekwenyeghị m n'ihe ozizi a. Josef bụkwara onye mmeri. Chineke depụtakwara mmeri ya nye anyị ka anyị wee mụọ ihe banyere ụkpụrụ nke mmụba nakwa ọganiru ya. Anyị kwesịkwara ime nke a dịka anyị na-etinye ya n'obi na Josef nwere ọganiru n'anya Chineke, ọ bụghị dịka ndị mmadụ taa si ele ya anya. Ugbu a, ịmụ ihe banyere ndụ Josef, ị kwesịrị ịghọta otu ihe na ndụ ya nke pụtara ihe. Nke ahụ bụ na nrọ Josef mere ka ndụ ya pụta ihe. Josef bụrụ onye na-arọ nrọ. N'ezie, na ndụ Josef enwere ụzọ ọrụ ise ndị edepụtara. Ọ ga-adịrị gị mfe ịghọta ha otu a. Nrọ abụọ Josef bụrụ banyere onwe ya. Ọ kọkwara nrọ ndị ahụ nye ụmụnne ya nakwa nna ya. Abụọ n'ime nrọ ndị ahụ, otu bụ banyere obu ihe ọṅụṅụ nke eze Ijipt, nke ọzọ bụkwa banyere onye osi ite ya. Ọ kọwara nrọ ndị ahụ nye mmadụ ndị a nke rọọ ya. Nke ise bụkwa nrọ nke Fero. Ọ kọwakwara nrọ ahụ nye Fero. Nrọ ise. Ugbu a, abụọ ndị nke mbụ dị mkpa karịsịa, n'ihi na ndị ahụ bụ nrọ ndị o nwere banyere onwe ya. Aga m ekwenyekwa na mgbe m malitere ịmụ banyere Josef ụfọdụ afọ ndị gara aga, n'ezie edere m ụfọdụ ihe ọmụmụ nke ihe ọmụmụ Sunday School na ndụ Josef maka ndị ntorobịa. Mgbe m buru ụzọ malite n'ije ozi, echere m na nke a bụ nwa okorobịa kacha enwe mpako nke m gụrụ maka ya na ndụ m. Ọ bụrụkwa na nrọ ya bụ ezie, obi ya adịrịghị mma n'ihi na o nwere nrọ a o were ya kọrọ ndị na-ekwesịghị ịnụ ya. Kama agbanwere m obi m banyere Josef nakwa banyere nrọ ya. Achọrọ m ka ị soro m gụọ nrọ abụọ ndị a Josef nwere banyere onwe ya. A ga-ahụ ha n'akwụkwọ Jenesis isi 37. Ka anyị gụọ ahịrị nke 5 ruo na nke 13. Ndị a bụ nrọ abụọ ahụ Josef nwere banyere ọganiru ya. Ọ na-asụ otu a: Josef wee rọọ nrọ gosi ya ụmụnne ya, ha wee kpọọ ya asị ọzọ karịa. Ọ sị ha, biko nụrụnụ nrọ a nke m rọwụrụ. Ma lee, anyị onwe anyị na-eke ukwu ọka n'etiti ubi. Ma lee, ukwu ọka nke m biliri guzokwa onwe ya ọtọ. Ma lee, ukwu ọka unu na-agba gburugburu kpọọ isi ala nye ukwu ọka nke m. Ụmụnne ya wee sị ya, ị ga-abụ eze anyị n'ezie, ma ọ bụ ị ga-achị anyị n'ezie? Ha wee kpọọ ya asị ọzọ karịa n'ihi nrọ ya niile, n'ihi okwu ya niile. O wee rọọkwa nrọ ọzọ kọrọ ya ụmụnne ya sị ha, lee, arụwo m nrọ ọzọ. Ma lee, anyanwụ na ọnwa na kpakpando 11 na-akpọ isi ala nye m. O wee kọrọ nna ya, kọkwara ụmụnne ya. Nna ya wee basiere ya mba ike sị ya, gịnị bụ nrọ nke ị rọwụrụ? Mụ onwe m na nne gị na ụmụnne gị anyị ga-abịa n'ezie ịkpọ isi ala nye gị? Ụmụnne ya wee kwuo ya ekworo, ma nna ya debere okwu ahụ. Ugbu a ị ghọtara ihe Josef na-ekwu. Ọ na-ekwu, anọrọ m n'etiti ubi na-eke ukwu ọka. Ị nwekwara otu ọka ebe ahụ na nrọ m, ọka nke m kwụrụ ọtọ, ma ndị nke unu na-akpọ isi ala nye nke m. Nke ahụ apụghị ime ka ụmụnne gị hụ gị n'anya, ọ bụghị eziokwu. Ọ sịkwara, ka m gwa unu nrọ nke abụọ m rọrọ. Ahụrụ m ka anyanwụ na ọnwa, nke bụ nne na nna ya, na kpakpando 11, nke bụ ụmụnne 11, ha niile na-akpụ isi ala nye m. Ọ gwara ha nrọ a. Ugbu a, ihe naanị m chọrọ ịta Josef ụta abụghị maka nrọ ya, kama echiche ya na ịkọrọ ụmụnne ya nakwa nna ya nrọ a. Eleghị anya, nke ahụ bụ ihe ọ gaara ezobere onwe ya. Ma mgbe m buru ụzọ mụọ nrọ a, echere m na nrọ a bụ naanị nke nwa okorobịa nwere mpako, onye echiche ihe ụtọ jupụtara n'ime. Kama achọrọ m ka ịghọta otu ihe. Ọ hụrụ ozi nke Chineke nye ya na nrọ ahụ. Ndị a abụghị naanị ozi, kama nkwa Chineke nye ya. Na nrọ ndị a, Josef ghọtara na Chineke na-agwa ya okwu nke bụ na ya nwere ụkpụrụ nye ndụ ya, ụkpụrụ nke ga-eme ka ọ bịaruo n'ebe nsọpụrụ. Ụdị nsọpụrụ na nkwa ihu ga-eme ka ọbụnadị ezinụlọ ya nọrọ n'okpuru ya. N'ezie, nnwale nke nrọ ọbụla bụ ịmata ma ọ ga-emezu.
Otu ụbọchị Josef nara aka izute ụmụnne ya. Apụrụ m ịhụ nke a dịka ọ na-eme taa. Ugbu ọ na-apụ izute ụmụnne ya n'ime ọhịa, ha hụkwara ya ka ọ na-abịa. Akwụkwọ nsọ dere nke a n'ikwu ya n'asụsụ nke oge anyị ugbu a. Akwụkwọ nsọ sịrị na ha hụrụ ya ka ọ na-abịa, ha wee tie mkpu kpọkọọ onwe ha, lee ka ọrụ nrọ ahụ na-abịa. Apụrụ m ịhụ nke ahụ ka ọ na-eme dịka a ga-asị na ọ bụ taa ka o mere. Dịka ọ na-erute nso, ha sịrị, ugbu anyị ga-ahụ ihe ga-eme nrọ ya. Ha wee ree ya n'ohu, tinye ya n'olulu na mbụ, wee ree ya. Ha chekwara, anyị emekasịwo nrọ nwata nke a. Ugbu ị mara ihe merenụ. Ihe niile ha mere bụ itinye onwe ha n'ọlụ isonye Chineke n'ọlụ ịrịba ama ya, ka nrọ niile Josef nwere wee bụrụ ihe mezuru n'ikpeazụ. Haleluya! Ọ bụrụ na ije n'ọgwụgwụ nke akụkọ a, Josef bụ onye nke abụọ n'ọchịchị Ijipt ugbu a. Ịnwụrụ ọnwụ n'obodo niile. Jekọb na ezinụlọ ya enweghị ihe ọbụla nke ha ga-eri. Ha kpọrọ mmadụ niile bịa Ijipt ịhụta ma ha ga-enweta ihe oriri. Ha banye n'ebe a na-ere ọka. Ị mara onye nọ na-ahazi ihe niile. Ha amaghị ya, ma ha banyere. Ọ bụkwa onye na-eso onye isi ọchịchị nọ na-ahazi. Akwụkwọ nsọ dekwara na ụmụnne Josef emesịa, Jekọb n'onwe ya kwa kpọrọ isi ala nye Josef dị ka ọ na-ahazi ihe niile banyere ihe oriri maka ido ha ndụ. Nrọ ya o mezuru. N'ezie, o mezuru kpọmkwem. Anyị ga-aga n'iru n'ihe ọmụmụ a. Ka nna m gosi unu n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwaanyị sitewo n'okwu ya wee gọzie gị. Anyị anụwa akụkọ banyere Josef na otu o siri kwụsị ike n'ime okwukwe ya n'ebe Chineke nọ. Ma kedu ihe a ga-akọ banyere gị onwe gị taa? Ma sị na a ga-akọ akụkọ gị, ọ bụrụ na ị ka anabata Jizọs n'ime ndụ gị, ugbu a bụkwa ohere ọma iji wee mee ya. Ọ bụrụkwa na ịdịwo na njikere ime ya ugbu a, soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnye anyị na-agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gaa n'iru n'ịwụsọ na amara na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia State nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.